Hello, Igbo parents. Igbo Anyabia. Igbo class world. I brought this to you. Igbo parents, I brought all those cans for you. Why? Because you refuse to teach your children your native language. You refuse to teach your children your mother tongue. You are still speaking English language to Igbo children. You are taking them away to slavery. You are selling your children very cheap. Slave has been abolished, but you are still pushing them to slavery by giving them English name and other names. By giving them English names and other names, and you refuse to give your children Igbo names. And upon that, you refuse to speak your native language, which is Igbo, to your children. Now, we are going to enforce our law. We are going to enforce our law. So, all this care, I'm going to flog Igbo parents. If you know that we are not speaking Igbo language to your child, I am flogging you. I am flogging you. It is high time to be cajoled. You all who refuse to speak Igbo language, it's high time to be mocked, cajoled, and laughed at, because you are Igbo language it. You are eating Igbo. Eating Igbo. You're supposed to go to class 1 before going to class 2. Now you are jumping class. You are going before you are God. You are going before you are God. I will beat hell out of you. I will beat hell out of you. I will beat hell out of you. You are jumping class. You want all Igbo children to go away. Not you know, when you don't speak Igbo language to your children, you are chasing them away. You are telling them to go to voluntary exile and never come back again. It is high time. Or you are the person who refuses to speak Igbo language. Sometimes your parents will be speaking to you. You will be replying in English language. It's high time you begin to learn your mother tongue. It's high time you begin to learn your father's language. So all those Igbo who refuse to speak Igbo language, this cane is for you, because we are Igbo language police working with Igbo class world. Go to our Facebook page, Igbo class world. You will see where we are speaking Igbo, teaching Igbo, but you refuse. If your parents refuse to teach you, it's high time you question them. It's high time you hold them responsible for denying you your true identity, for denying you true gift from God. Igbo parents who refuse to teach their children Igbo language, this is for you. This is for you. Unless you repent now, unless you repent now, unless you go to any Igbo class and register, go to Igbo lesson and register, so that you will be full-fledged Igbo. Now, you speaking English language, only English language. You can't even understand your language. You don't have Igbo name. Tell me, are you still Igbo? Are you still Igbo? Someone who don't have Igbo name. Someone who don't understand Igbo language. Someone who can speak Igbo language. And you claim you are Igbo. You claim you are still Igbo. Are you still Igbo? Are you original Igbo or fake Igbo? Or imitation or Adikboroja Igbo? I don't think so. I don't think so. Fellow Igbo who write, speak Igbo and understand Igbo, judge this matter. Judge this matter. Any Igbo person who don't understand Igbo language, and the person don't bear Igbo name, and the person cannot read and write Igbo, the person is eating the Igbo. And you parents, you Igbo parents, who are teaching your children only English language, this is for you. This is for you. Unless you repent now. Unless you repent now. Time to hold your parents accountable. Time to hold your parents accountable for speaking only English language to you. You have only one language. You don't have home language. You don't have. Every other nationalities, they have. Every other nationalities, they have. It's so important, because God made it so. You Igbo parents that refuse to teach
teach their children Igbo language. You are questioning God. You are questioning God. You are going before you are God. You are leading your God. It's time to begin to cajole them. Any Igbo person who refuses to speak Igbo language, who don't even understand Igbo, it's time to laugh at them. It's time to call them Itindi Igbo. You Igbo parents, you are the cause. You Igbo elders, you are the cause. Now, I'm giving you this strokes of care. This is for you. This is for you. Unless you repent now and make you turn. United Nations has predicted that Igbo will go extinct. Igbo language will go extinct. And therefore, every other Igbos, every Igbo person will vanish in the surface of the earth within 20 years. And you are still there moping and looking. You don't want to do anything about it. We are Igbo Language Police in collaboration with Igbo Class World and the Onye. Now, we are giving you these strokes of care because you refuse to listen. This is for you. This is for you. This is for you. Unless you repent, unless you make you turn right now, then this cane is not for you. But if you still adamant, this cane will hurt you. This cane will follow you anywhere you go because you are haters of your ancestors. You are haters of your ancestors. You hate your forefathers. You say that God don't know what he's doing. Is it what you are trying to say? That place you and give you language and you refuse. You say that God is the Onye nzuzu. Wele Italia. Makani iji isi kodo nana. Imadi iyi na-eme. Lugo mgbe a ga-abịa mụbụ na amụ. Lugo mgbe a ga-eji unu mebe ihe ọchị. Lugo onye Igbo amara asụ Igbo. Lugo ka amụbịa amụ. Lugo ka akpa yọbịa. Lugo ka eweli egbaba football. Lugo ka eweli egbaba football. Maka na unu achọghị ige ntị n'ihe Igbo Class World na Igbo anyị abịa na Igbo Language Police na-agwa unu. Lugo ka eweli unu. Onye Igbo amara asụ Igbo ọkabụsụ onye Igbo. Zaa anya n'ime onwe gị ndị be anyị ndị Igbo na-asụ Igbo. Because nyelu m aka za ajụjụ a. Onye Igbo ajụjụ m wee bụrụ onye Igbo enwere afọ Igbo ọ da anụ Igbo ọ da asụ Igbo ọkabụsụ onye Igbo ọkabụsụ onye Igbo o wee bụrụ ihe ndị nne na nna na-akpata o wee bụrụ ihe na unu adịghị ege ntị ọ bụrụ ya bụ na unu bụ itibọlụbọ unu bụ fake unu dịka mmiri na-alịgo ugwu is like the water trying to climb the mountain. You don't read class 1. You are jumping class. You are jumping class. You don't have home language and you have only English language. Igbo people, you have Hausa, you can speak it. You can speak Yoruba, you can speak Spanish, you can speak Italian, you can speak German, but you can speak your language. You can asina ade bido no malumma we pubuzo. Manunu bido nuzo we malumma. Ndozo niile na asu asusufa. Ndozo niile na asu asusufa. So ndị Igbo bụ ndị ada na asu. Ọwụ kacha nwe ihe. Ndị nne na nna ndị ka na-akpụ ụdị agwa. Nana Italia. Beru so munu chireli sepu aka enwe n'ofe maka unu na-akpafutu ụmụ anyị fama n'ụlọ ma ọ bụ na fa zara afọ Igbo ị na-etinye fe isi n'ọfịa ịchọ kafa gbaba oru ọ bụ ihe ịchọ kafa gbaba oru kafa nọrụ n'oru n'ala Italia beru so munu chireli ihe unu ga-eme bụ unu ji chọọ look for Igbo lesson and enroll. If your parents has denied you your precious God gift, mother tongue that God gave to them, and she and your father, every night they will come in the sitting room and start speaking Igbo language. They go to Igbo meeting, they go to Ordinalandi Igbo, they go everywhere. Their chieftaincy title, they took chieftaincy title in Igbo, but their children cannot hear, understand, or write Igbo language, and they claim they love Igbo. You are fake Igbo. You hate Igbo. You hate Igbo. Italia. So some Igbo elikita. Ndị niile nna apị Italia Igbo ndị kpọchiri maka na unu ada anụ n'ala Italia unu ada anụ ntị ndị be anyị unu ada anụ ntị ihe niile Igbo Class World Igbo Language Police na-ekwu unu ada anụ anyị bụ Igbo Language Police anyị nwere authority ịbịawasịtụ unu azụ n'ala Italia maka na unu ada anụ ntị unu na-abụ ụmụ unu afa ndị ọzọ ada bụ ụmụ afa ndị Igbo mana unu na-abụ onwere afọ unu nwere afọ Igbo unu na-elene
nwanza na-elene n'okwu o si na ọ na-ara mmana nwanza na-elene n'okwu o si na ọ na-ara mmana n'ala Italia ọ bụ na ada anụ ntị n'ala Italia maka unu ada anụ ntị unu na-aga chukwu n'iru unu na-akpali chukwu akpali unu si na chukwu amara ihe ọ na-eme o ji wee tinye unu mee unu ndị Igbo unu wee na-agọnarị nne na nna mụrụ unu onye Igbo ada asụ Igbo na-asụrụ nwa ya sụ oyibo ị na-agọnarị nne na nna mụrụ gị. You hate yourself, you hate your ancestor, you hate your land. n'ala Italia osiso n'ala Italia ọ bụ beelu sọsọ bido taa na ị achọ ihe ị ga-eme onwe gị sọsọ ya bụ na Italia ekwuru oge n'ala Italia osiso n'ala Italia maka na unu na-eghighe unu na-ezuzu unu na-akpụkwu unu na-esonye isi n'ọkụ unu were isi wee melie ọkpa unu were isi mere ụkwụ were ụkwụ mere isi unu ji isi eje ije n'ala Italia unu kwesịrị ije akwụkwọ jee mụta oyibo ọ bụrụ unu kwesịrị ịdị na-asụrụ oyibo nwa unu kwesịrị ije mụta oyibo ife onye ọbụla na-asụrụ onye Igbo ibie bekee n'ala Italia isokwazi ndị niile na-asụ oke Igbo beelụsọ ma ọ na-abati obele ọ bụrụ na ọ da-abati obele ngili karịrị Igbo gị n'ala Italia ọsịsọ n'ala Italia ngili Igbo gị karịrị Igbo gị ị ga-eketa oke n'ihe n'ala Italia ịbụ nwa gị afọ oyibo n'ala Italia ọsịsọ ọ bụrụ na iji gbanwe afa gị iji aka gị gbanwe afa gị were afọ oyibo wee mere afa nna ị na-akpọ nne na nna gị asị ị na-agọnarị fa ibu chukwu n'ala Italia ọsịsọ. Don't be silly n'ala Italia. Don't be silly. You are doing so wrong. You are doing so strange n'ala Italia. Don't be silly n'ala Italia ọsịsọ. Gị nwe na-asụ sọsọ oyibo ife onye Igbo ibe gị ọ na-asụ Igbo ị na-asụ oyibo n'ala Italia. Don't be silly n'ala Italia ọsịsọ. Don't be silly n'ala Italia. Mpịacha unu ngwa unu na anyị bụ Igbo language police bọsị ọzọ unu mụta akọ a sị na ikwu amara ibezie nya bụ unu mụrụ akọ uwe a bụ kọleji unu mụta ihe unu anụrụ ya ka emesi